ezumike abịala. Sonye na ihe na-eme, bata n'oge ịhụnanya na oge nkesa ihe. Ezumike ọkacha mma n'isi mbido telivishọn n'oge ezumike nke ekeresimesi nakwa nke afọ ọhụrụ. Kirie otu ihe ejije ọhụrụ ụbọchị niile site n'abalị nke mbụ n'ọnwa Disemba 2018 ruo n'abalị 15 nke ọnwa Jenụwarị 2019. I come sweeping with my husband. Tinyekwara ejije ọhụrụ abụọ na ngwụcha izu ụka niile n'ọnwa Disemba nakwa n'izu ụka abụọ nke mbụ n'ọnwa Jenụwarị. Zaa ajụjụ anyị a ga-ajụ n'izu ụka iji sonye n'otu n'ime ndị ga-enweta ihe nrita bụkwa nke gụnyere Star Times Decoder, Star Times TV, hampa nke ekeresimesi nakwa kaadị ekwentị. Ọ bụ oge eji ekesa ihe, ọ bụ oge ezumike nke ọkaibe, naanị na isi mbido telivishọn bụ nke dị na Star Times. Isi mbido.